Ụmụafọ Igbo ndị jiri enyi wee chi ọzọ nnọọ n'oge Ugwumba nke ụbọchị tata. Anyị abịakwa n'ọzọ. Anyị mara na ọtụtụ n'ime unu na ha n'anya oge ahụ ga-erukwa eru. Anyị abatara n'oge Ugwumba bụ mgbe anyị ji eji asụsụ Igbo na-atinye ọnụ n'okwu. Anyị ji akpọpụtara unu ụmụafọ Igbo ndị kara aka, ndị metara ọfụma, ndị gbatara na bọọlụ racha oroma, ndị anyị ga-esi n'aka ha mụta ihe nakwa ihe gbasara ndụ ha wee mụta ihe. N'ụbọchị tata wee na-asị unu biko nọrọnụ mma maka na anyị abatakwana n'ọzọ. Ọ dị otu onye gara aka anyị na-ega anọrọ n'ụbọchị tata nke bụ na amaara m na mgbe ahụ ọ ga-erute mgbe ọ ga-apụta onye unu ga na-asị ọ bụ onye dị etu a. Ịma na Igbo kwuru okwu sị na ọ bụrụ na ahụ nwa erota nna ya mere n'ụbọchị tata ọ dị onye ọbịa kara aka anyị kpọbatara unu anyị mana ọ ga-adị unu mma ya mere biko nọsa anụ mma ka anyị na-anọrị anụ n'oge Ugwumba. Igbo daalụnụ. Ugwumba EUGENE COUQUE akanite bụ nwanne Oliver tọrọ mmadụ onemone wee tọọ ya ma ọ bụrụ na mgbe ahụ ha bidoro ụba akwara na ha niile kpọrọ ya bụ ụba akwara wee tinye ya bụ egwu titi ya mma tupu Oliver na mmụọ. N'ụbọchị tata ka anyị kpọbata na EUGENE COUQUE ka ọ kọrọ anyị ihe gbasara egwu maka na ọ dị ka ya bụ egwu ọ dị ha n'ọbara. Nwanne nwanna apapa mesese nwatakịrị okenye bịanụ ihe eruola n'oge ndị Igbo na-elelenu Ugwumba ebe a ka anyị rụchara awụsa ọwa ndewonu. Ụmụ Igbo ana m ekene unu. Abụ m Adonu nwanyị Chioma Jizọs Amaka Okwuọha Ugwumba na-ele ya. Afọ m bụ Nze EUGENE COUQUE akanite the younger brother late Dog Chief Oliver COUQUE ofunna mụ Oliver so na nso na anọ anyị dị nwoke isii ofu nwanyị mana Oliver bụ onye nke mbụ ọ sọrọ mmadụ atọ wee sọ mụnwa akọwarue egewarue egwu dị anyị na-agba mama tiri egwu papa tiri egwu ụmụnne niile bụcha ndị egwu mana Oliver bụ onye bụ ụzọ anọ afọ ya mana mụnwa na Oliver bidoro band 1976 eji fọmụ Expo 76 jita niile unu na-anụ na egwu Oliver ọmụ na-akpụ ya ka akpụ ji na obere nwa ebido m iti egwu at age of 9 adị m arịte naanị Oliver mụgosi nke esi akpụ ụbọ oru 1972 ọ kpọrọ nga Lagos mụgosi nke esi akpọ gita kpọtakwa onye Congo si na-achọ ka nkara mara akpụ ụbọ adịghị ama mụdachi ụbọ o tinye na bandị ndị Yoruba oge ya na onwe na-eti egwu uti late Jacob Oluwole ka Oliver na-akpọ jita oge anwa as a guitarist mụnwa na-eti egwu na nke ọ na-akpọ King Joseph Friday as a guitarist. That was 1973. So ntigidere egwu from there Sonny Ade and my brother guitar. I was the youngest guitarist enwere na Lagos oge anwa onye nke bụ Shina Peters ọ na-eti egwu na bandi Adekunle oge anwa ntigidere egwu ahụ ruo 1976 mụ na nwanne nwoke wee bidozie bandi Oliver COUQUE Ogene Sound Super ntigidezi egwu ahụ wee ruo 1987 mgbe gama America nke ndị mmadụ si na nwanne Oliver jere nga onwe ya nga njere maka amụrụ m oge a na-alụ agha agụchaghị kọleji mana ebido na ụmụazị wee mee afa so ruzie 1987 na anwa njezie America na Los Angeles California wee gụma akwụkwọ nọ America ohu ahụ na ụma ebe ahụ ka ụmụaka mbi ebe ahụ ka onye be mbi oruzie ka nwanne nwoke nwụọ ọrụ wee tazie Nigeria so anọzi Nigeria eti egwu kịta
ị na-anụ ụbọ na-akpọ ego ahụ na-asị iju na obere nwa were nwaanyị na-akpọ ụbọ ọmụnwa jita niile nọ n'ebe ahụ ka anyị biri ibe ndụ identity Oliver na-ebdomiti egwu ọ dị iri People's Club of Nigeria amụkpachachita niile amụ kpọrọ ya Ugwumba. Yes, ka m nọchi anya maka na oge m n'obodo oyibo Oliver na-abịa eti egwu ọbandị m na baki ya kemgbe si na Amerịka Oliver na-akpọ ndị egwu ya abịa obodo oyibo ọ ga-abịa kpọọ m ndị egwu m anyị apụọ tọọ oruzie ka ọ nwụọrọ ọba n'uru na m obodo oyibo nke ma na-efu m wee si ka ndazie Naijiria na-etizi egwu. Ihe mere egwu bụ egwu si n'ọbara agaghị amasị maka Oliver akara aka dị n'iche n'iche anyị nwere ike iyi onwe anyị we stand alike anyị na-ekwu ofu okwu na-eti ofu egwu mana ọ bụ isi nke abịa ụwa n'ụsọ ọrụ ya wee laba ndị si na ha bụ Oliver Junior Oliver Senior ụfọdụ ndị si na ha bụ nwanne Oliver ụfọdụ na-azakwụzi EUGENE ọ dịghị njọ n'obodo oyibo Elvis nwụrụ onwe ndị na-aza Elvis they dress like him. Michael Jackson the same thing. Ọ bụ na Oliver bụ onye ori nwa aja afa mmadụ ga-asị ka dị ka Oliver maka ihe na o mere ihe ọma ndị mmadụ sị mụ ka ha na-asụrụ ụzọ ni afọ nka na-aza so ọ gaghị adị n'iwe onwe ihe dị na iche na Capital B na okwu efi ụzọ ọkpa anyị ma nke bụ okwe mana nke bụ Capital B ịma na Oliver nwere afa n'egwu so onye ọbụla fụrụ nne na-afụ Oliver ọ na-abụ ndị iti egwu oge nchọ ime rekọd onye kpọọ mara asị m biko anyị ma na ị ga-eti egwu dị iche n'egwu Oliver mana timere anyị okele kama tikwu obere ihe mana ahapụ n'egwu Oliver ka ọ gaa nwụrụ eje m iti egwu n'ọha ihe na-emezi bụ nti egwu Oliver agụ ime egwu nke n'ime maka onye ọbụla afọ onwe ebe na-abụ ndị iti egwu onwe na-akpọ m EUGENE Oliver ka a na-akpọ m nwee ebe m ga-abụ ndị iti egwu onye ọbụla na-ebe akwa na ha afọ Oliver dị COUQUE so mgbe ịbịasị ka nchenji egwu m ka ọ kụme ihe ọzọ na-abụ ogene ahụ o nwere ka ọ dị mana asị etu oge si aga oge na-aga na-etikwu ihe wetezie nke m aha wee na-etiri ọha na eze onye Igbo na-enye nsogbu nye ama ihe na-arịa mmụnwa amụrụ n'ala Igbo ngụ akwụkwọ ka e ka ma mesiji asụ Igbo Amerịka nọ ana m asụ Igbo ka ndị ọcha mana mba ha plen ruo ha Lagos asọmolu nna be m Igbo na-asụ ana m atụ ilu dịka nna adụ onye ọbụla ọdụ achọghị ka asụ Igbo laa mgbe ochie ọnwa na-eti ndị oke akpọkọla ụmụaka a na-ehu ihu a na-atụ ilu kịta ọ dịghị ọzọ etu anwa dịka nna ya ndị Igbo ka anyị ga-atụfu asụsụ Igbo dị mkpa
Mene bụ na ịmana ọnwa osisi a na-akpọ ọjị bịakwuru osisi na gbara ọjị okirikiri onwe ya n'afọ ha mana ọjị daa ifuzi osisi ndị ọzọ Ọsadebe Oliver Warrior Sales na okwu fanụgo ọrụ nke ha n'oge nke ha anyị ndị na-ebilite kịta ọ ga-adị ka a ga-eme dị ka a gaghị eme mana ka a na-eme ka a na-eme Ọchukwu na-ewume eze ka anyị na-etikwu ya ka aha na-abụ ịtọ dọkịta ofu onye ga-apụtarịrị kwụrụ etichukwu spiritual agaghị na-asọ ihe n'ọmụnwa mana ka ọ dị taa ekele Chineke maka na ebe niile Oliver na-abanye ana m abanye ebe ahụ ebe niile ọ na-eti egwu ka m na-eti egwu so ekele ka Chineke mana akara aka ka nsikwu na mbụ aga m eme nke n'ụzọ nke m nwanne m emego nke n'ụzọ nke ya mana ka anyị tinye n'aka Chineke ndị be anyị bi obodo oyibo na-akpọ ndị be anyị oso n'ife na-agwa ụmụaka na-ebido egwu kịta ndị Yoruba bụ ụzọ fụ ụzọ iyote Bobby Benson ha ndị agha bụ ụzọ fụ ụzọ from there Obiansanade na Ebenezer Obey ha anaghị obodo ibe anata o wee n'isi nke Ọsadebe na Oliver ha wee na-apụ apụ na-abata n'ikpeazụ ndị be anyị n'ebe a na-akpọ ndị be anyị mana ndị anyị na-etizi egwu kịta bụzi ndị ọcha ha laikiziri egwu ndị Afrịka karịa egwu ndị be ha ya ka na-agwa ụmụazị be anyị kịta isi na aka ije obodo oyibo ka itie hip hop ịma na ihe eme ya n'obodo oyibo maka onwe ka itie hip hop ka itie ka onye ọcha mana ọ na-abụ ebe na-eti egwu n'obodo oyibo vidiyo m ga-eweta unu vidiyo nke unu ebe na-eti egwu na California adafụ ụzọ so ndị ọcha na-eju ya so ya ka na-agwa ndị be anyị ụzọ ero kịta anyị ga na-eji na-abata n'ike nke Chineke ahụ na-abịa taa ụmụaka Igbo ga na-aga obodo oyibo agba ochie dị mma agba ọhụụ dị mma ihe abụọ ọhụụ ji dị mma kịta abụ na ụwa wago anya ị ga-anọ ekịta na-agwa onye nọ Japan okwu na-afụkwu ya n'unyogo mana mgbe ochie ọ dịghị etu a so agbụrụ ọhụụ ihe teknọlọji wetagoro na be anyị kịta meziri ihe niile ọ dị mfe karịa etu ọ dị na oge agbụrụ ochie mana ofu ihe mmafụ na-adịghị mma kịta bụ na agbụrụ ọhụụ anaghị atụ anya n'ala mụọ ọrụ ka anyị si amụ ya mgbe ochie aga m abịa ezụọ m ahụ 10 ịzụcha m iduo m eje eme ezu ego gị m ga na-ahụnyere gị isi na-arụme isi mana onye ọbụla kịta chọrọ igbu ozu agbụrụ ọhụụ kịta onye si jee mụọ ọrụ ọ chọghị ịmụ ọrụ ọ chọrọ ịkpa ego ka chi foto ka ya gbaa moto ọ dịghị mma ọ bụ ya nga laik ha agbụrụ ọhụụ ihe mere mgbe ochie ụfọdụ ndị mmadụ aghọtaghị ndị tiri egwu mgbe ochie tiri ya na ha furu egwu n'anya ọ bụrụ na ha bụ ndị akarị ogeri ịbịa Okonkwo Adibe ha
Israel nwoba egwu ha tiri anaghị ata nchara ha na-eti egwu ahụ ndị na-eri ego ha bụ ndị fonodisk ndị Philips deka ha tichie egwu ha na-eti ya nne ha fụrụ egwu n'anya ha tichie egwu anyị mekwara ibi ndụ dịkwa n'egwu afụfụ dị n'egwu ha tichie egwu ahụ esoro nwaanyị anyị mara ụmụ nwaanyị kara ahụ n'egwu mana kịtazi ndị Igbo afụgo na egwu na ego dị ya o nwere onye ji nwaanyị ndị fụrụ egwu gị n'anya fụrụ egwu gị n'anya mana ịbịa were mmanya elu gbanye na mmanya ngwọ ọ gbara igbogharị onye fụrụ egwu gị n'anya gị ka ọ dịrị ịkpari onwe gị ugwu fụ na onye a fụrụ egwu gị n'anya mana mgbe ị bịara gafezie na ọfụrụ egwu gị n'anya ijezie mụọ nwe nga mụọ ebe a mụọ ebe a ndị egwu na-eme mgbe gboo mana ọ bụzi kịta anyị na-eti egwu kịta anyị na-abazi uru ntiche kịta na ajụmajụ kịta agwa egwu ka m na-eti kịta nya mere akpịrị nji wee dị etu ọ dị ntichekwa egwu kịta be ka m na-ala kịta esie na nri m ga-eri orukwa Mọnde echiri akwa ncheda klina asụọrọ m akwa nwunye m esiere nri erie nri mkpọdụ dịka nwa mmadụ ọnya ego dị n'egwu ana m elota ụtara akpụ mana dọkịta si mmerizi na ụtara akpụ na starch ka ahụ na ya mmiri mezie wheat so ihe ọbụla a na-elo elo ka nka like ofe ọnụnọ ofe ọgbọnọ ofe ọkwụrụ ka nka like ịmara abụ onye Nnewi ezite Nnewi a na like ofe onugbu mana ana m like ofe ọnụnọ izu ike m bụ nsa ahụ ewere m egwu ọdịnala ana m like egwu ọdịnala egwu ekpiri egwu agidigbo papa anyị gbara afọ ọnụ ọ bụ n'oge pandị ndụ nọ ndị mmadụ mụ ya ife papa miche na onye Arab ka ọ bụ mana onye Naijiria bụ anyị ya ọ dị n'ọbara papa anyị gbara afọ ọnụ kwọchaa isi anyị na-akwọcha isi anyị na-agba afọ ọnụ ife papa m imi ya dị ka nke ndị ọcha akwachakwara m isi lekwa n'isi nke ọ dị efu ya anyị na-akwọcha isi ife anyị so ndị si na ha bụ Oliver Junior eji adị ka ndị nna m lechara onwe ya sị na ya dị ka agụ nna m oji emere ihe agụ na-eme ịdị etu iji adị etu a ọ bụrụ ime eme ọ na-eri m ego maka nna waso onye na-agba afọ ọnụ o nwere ebe na-abụ ntime egwu afọ ndị gbara afọ ọnụ ụfọdụ ya galasị elu afọ ọnụ ịgba afọ ọnụ ije n'ọha ịkwanye ugwu ị na-aha ya eji nkombu m jide efe ude na ọ dị n'akpa m ndị ha afọ ọnụ m were ude tee ọ dị mma n'anya yes ọ na-eri ego na-eri oge ọchọ mma jide akụ akwa ya fazara aza ka ọ bụ
okwu ahụ abụghị eziokwu. Anya onye ọbụla tọọ n'Igbo ịma na mmadụ gbakarịa ya n'egwu si na ọ na-agbaja ọrụ egwu nwata kpakarịa ibe ya na nkụ asị na kpara nke ya na-aja ọhịa. Ọ bụ Hausa ga-ala ike ya ego ka ọ bụ Igbo ga-ala ike ya ego mana nke Igbo nke anyị mee nke anyị a na-ekwu Igbo afụ ego na mere Igbo siri ike ọrụ na-agbata mbọ o wee dị ka anyị ọfụrụ ego n'anya ka anyị mechara ihe mere n'Igbo jekwa n'ebe ụmụ Igbo nọ kịta onye na-akwatụrụ ọkụ n'Igbo na-akpata ego n'ụlọ asị na Igbo afụrụ ego n'anya ike ka anyị dị ọ bụ na anyị fụrụ ego n'anya. Even akwụkwọ nsọ sịrị na ọka mma na nwoke rahụ n'elu roof karịa iji nye na nwaanyị na-ekwu ekwurekwu ibi n'ụlọ. Nwaanyị ekwurekwu adịghị mma kama esimaji ite jene nga aka na-esi ọ bụ nwoke na-esi ite nwaanyị na-akwanye ọkụ ọka mma etu aha dị na nwaanyị na-ekwu ekwurekwu maka o ji emeghe obi ejighị erughị ala kama ịma ha esi maka etu nsikwa aṅụrụ mara ahụ na-atọ nne ama ka esi esi ụkwa ama ka esi esi ofe ana m eji ahịa na ụmụazị azụrụ m azụ eji maka nsibe nsịcha akpọọ nge họni anyị eribe na ofu kwesịna mana nke ekwurekwu onweghị ihe emetere ya maka na agwọ ya agwọ akosime na Amerịka nwaanyị na-ata ike ọkụkọ taa akwa ọkụkọ nwunye onye ọcha na-eji egokọrọ ike ọkụkọ kids Eugene, you know what? Do you want to eat? I said, now Nigeria, you don't eat this stuff. I said, what stuff? And said, this is cocoa. I said, but here's America. And here in America, not take cocoa, not aquani yugi. You making in check cocoa now, the mafia, Apola William. Igbo ka Igbo dekwa na anya ka esi eme mgbe ochie agbụrụ Igbo bụ agbụrụ a na-eme ṅomi anya bụ ha agbụrụ a na-egwefe gazụ ọ bụzi na omere kata mekwara mgbe mbụ nwaanyị Igbo onye ọzọ kpata nwaanyị Igbo aka ọ naghị akwa aka ya akwọ onye abụ onye Igbo metụ nwaanyị Igbo aka ọ na-adị ya ka onye metụrụ mmụọ nsọ aka ka anyị dịkwa ka Igbo dị ka anyị nwee ugwu Igbo anaghị atụ asị Igbo na-azụ nwa onye ọzọ ọ bụrụ mmadụ Igbo anaghị akpa oke gịnị bụ Igbo Igbo bụ oji nje obodo oyibo kịta ngụma egwu n'olu oyibo ndị ọcha sị mụsụba ha Afrịka na ha chọrọ ịnụ olu Afrịka onye ọcha isi ya kedu ka ọ dị ebe m na-agụ akwụkwọ mbịa ụlọ akwụkwọ EUGENE akanita na akpọmakanite akanite kedu ka ọ dị they love Igbo language ọ na-atọ ha ụtọ anyị bịazie egbe a eketa anyị na-asụrụ onye Igbo ọ na-asụrụ gị oyibo onwe uru ọ bara Igbo amaka. Igbo anyị kwuru okwu si na ọnatarachi adịghị agwọ ihe ọbụla dị n'akara aka mmadụ bụ ihe dị n'akara aka ya ada amụta ya amụta ada eme ihe na ọnwụ ihe dị n'ọbara nya mere ọ bụrụ na dịka unu hụrụ ebe ya bụ nwa amadi na-akpọ ya bụ ụba akwara ewee rotakwa Oliver dịka anyị nkwuru ntụrụ na mbụ na-ekwu na ọ bụrụ na afọ nwa erota nna biko nwekwarụ ohere na-eme ka unu mata na ọ bụrụ na ị bụ onye kara aka onye na-eti egwu kara aka n'ala Igbo biko ohere dịkwara gị anyị na gị nọrị n'ọnọdụ a dịka onye na-eti egwu ọdịnala dịka onye na-eme ndị mmadụ obi ụtọ n'ụdị nke a maọbụ ụdị nke ọzọ ebe ọ bụ na oge anyị agwụna ana m asị unu biko ọhịa ga-adịkwa ka ewe amaghị ya izuụka na-abịa abịa anyị ga-abịakwa ọzọ. Ihe ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo ị chọọ ka ọha na eze mara maka ya kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708 ihe ndị dịka egwu ọdịnala ọfala echichi mmanwụ dị iche iche iri ji ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla zitere anyị ozi n'akara ekwentị 08034714708 ndewo. Ugwumba.